Hello and welcome to Nwada tutorial. Today, tata, anyị na-aga ịmụ alphabet letters H, I, Ị, J, K. Letter H sounds as in house. Hichaa, hichaa, hichaa aka gị. Letter I sounds I as in igloo. Isi, isi gị buru ibu. Letter E has no English equivalent but sounds more like inside. Ịgba, ịgba, ihe a bụ ịgba. Letter J sounds J as in John. Jụọ, jụọ, biko jụọ ya. Letter K sounds K as in kettle. Kedu, kedu, kedu aha gị? Anyị emechaala nke taa. Biko nụ na-asụ Igbo. Learn Igbo to stay connected to your roots, maka na Igbo amaka. Ka ọ dịnụ.